Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu. Onye unu na-anụ onu bụ Lọlọ Akụsinachi. Asị m ya dịla unu na mma, ọfọ ogologo ndụ ka nna ya n'isi unu n'isi ezinụlọ unu. Ụmụnne m, o nwere ihe bupụtara m ilo tata m ji wee sị ka m bịa gwa unu okwu. Nke mma na ọtụtụ n'ime unu ga-afụgo ihe nnyonye ka ọ na-agagharị ebe ọbụla. Maka ndị afụbero ka ngosike n'unu nwa obele, onye nke a na-akpọ onye nke si na mpaghara Yoruba si na afa ya bụ grandson. Maka ndị afụbero ka ngosike n'unu nwa obele ka unu fụchabi. This is a warning to the Igbo people living in Yoruba land. We're giving you a 48-hour ultimatum from today, Friday, 23rd of October, 2020, until Sunday, 25th of October, 2020, to leave Yoruba land. From Monday, the 26th of October, 2020, we will close the roads, stop all the vehicles across Yoruba land, and every Igbo national will be dealt with accordingly. What happened at Ore in Ondo State in August 1967 are just highlights of what we're going to do from Monday, 26 October 2020. We are kind enough to give you a 48 hours time to pack your things and move to your own region peacefully. We will stop all cars, taxis, passenger vehicles, and we are going to enter into workplaces, business premises, security sites, searching everyone. Any Igbo who is found will be dealt with mercilessly. It has been long that we have tolerated your criminality across Yoruba land. We requested the government across our region to regulate your influx into Yoruba land, but it seems our request is being ignored. Now, we will deal with it in our own way. So please be warned and do as we have requested and save yourself and your family. Do not say we did not warn you. We're asking you to pack your things and go back to Igbo land. We don't want any Igbo national anymore in Yoruba land. Ndewo na ụmụnne m, ama m na ọ na-ekirigo nwa obele wee nụ ife onye a ji ọnụ ya wee na-asịtọghalị. Nke bụ eziokwu ụmụnne m bụ na ọ bụrụ tata ka anụmanụ a bido wee na-asịtọghalịsị ọnụ, mana ihe niile ọ na-asịgheli izizi mụnwa ada enebali ya anya chaa, maka na afụrụ m onye a dịka onye na-achọ ka afụchatị ya. Ihe ọ na-apụta wee na-eme nkọgheri bụ nnọọ ka afụchatị ya, maka na ihe nji wee fụ ya ka onye na-achọ ka afụchatị ya bụ na onye a bụ onye nọ na mba ọzọ n'ofesi na bụ onye ọzọ. Ndị ahụ wee rapịa, o wee bili wee bisalie arụ wee nwee ihe niile mmadụ nwere ike inwe, melie o wee nọdụ mma, mere o ji wee nwee ike ọpụta ọnọtuo ana, maka na ihe niile zuru ya oke. Ọnọtuo ana ọ na-asịtọgharị ọnụ. Mana n'agbanyeghị na mfụrụ onye a dịka onye akala ogoli, onye nkwugheri, o nwere ụfọdụ ihe ga-abụ omekata onye ahụ echebara onwe ya echiche. Onye ahụ echebara onwe ya echiche maka na ihe a abụrụ izizi anụ ọfịa na-abụ ọpụta ọsị ndị Igbo unu ga-ana enyere m unu abanye one dị ụta ka unu na, maka na ihe ọbụla mechaghalụ na mpaghara Lagos. Anụmanụ anọdụ ebe ọ nọ n'etiti bie n'ime ụlọ bie, ebe ọ nọ na ofesi na be mmadụ,
ọnọdụ n'etiti ime ụlọ bie ọnọdụ ana maka na ihe onyonyo dịrị ya o nwere ike iji wee na-akọgheli ọnọdụ n'etiti ime ụlọ bie na be mmadụ ọ na-eme nkọgheli maka na ihe ọbụla anụmanụ anụ eburugo ihe ọbụla melu nnọọ na obodo Lagos Oweli ebo ndị Igbo wee nwee ọnụ wee na-akọgheli ya ụmụnne m ka a na-akọgheri nkọgheri niile achọrọ m ịtụchanyala onye a anya maka na m achọrọ inye ihe ahụ ọ na-achọ ọ chọrọ ka afụchata ya mana mụnwa achọrọ inye mfụchata anụnwa ọ na-achọ mana ịmago na o nwere ka a ga-esi wee na-ekwu maka ụmụnne gị ọ na-agbalị gị obi maka na ihe onye a na-akọgheri nne gị ọ na-agbalị m obi wee sị ka m pụta kene tata ka m gwakene unu okwu ya ka m ji wee sị ka m jukene unu ụmụ Igbo ugboro one ka ihe ga-eme unu wee mali ife ugboro one ka ihe ga-eme unu wee mali ihe ebe ọbụla ihe melụ akpọba unu afa unu na-aba unu na-aba ihe mee n'ugwu akpọba unu na-aba unu na-ama ihe mee na Lagos akpọba unu na-aba unu na-aba nekene ihe ndị mmadụ melụ maka na mmegbu ndị uwe ojii na-eme ha na ọ dịrọ ha mma ndị niile wee pụta ma Igbo ma ndị ugwu ma ha nwabụ ndị Yoruba na onwe ha sef onwere onye apụtara onye ọbụla pụtara wee kee tikọlisi obi ọnụ ka e wee kwuo ka ihe ga-esi wee dị mma ka ndị uwe ojii wee na-emete ndị be anyị mma ọnya ka anụmanụ si na afọ ya bụ grandson ka ọ sị na gịnị ka a na-akpụ ya wee bịazili wee bịa bụdi ya ndị Igbo wee si ka m gwakwa unu ụmụ Igbo a sị na amarọ m ka esi atụ inu anụnwa na nwatakịrị na-agba gịnị nwa na o nwere ihe na-akụli ya egwu maka na onye ekwukarịghị ihe anụnwa unu nyochakwa ihe enyocha o nwere ike onwe ndị na-akụrụ onye egwu wee na-agwa ya ihe ọ ga-ekwu kịta onye ọbụla na-ewu ya asị na onye anụnwa bụ onye na-eme mmehie na-ekwu nkwugheri na-akọ nkọgheri mana ụnụ amarọ ndị kwụ ya n'azụ kwụsie ya ike wee na-asị ya na-akọ maka na ụdị ihe dị ụta ka o si ebido onye apụta ọkọgide tupu ị mara ihe na-emenụ maka ụta anụnwa isi ya ezuru oke ụta ka esi nwekwe ndị dị ka ya rie nne isi ha ezuru oke tupu ị mara ihe na-emenụ ndị otu ya ahụ dịkwa ka ya isi ha ezuru oke ebido bụrụ ihe a n'isi wee bido mmegheri ya ka m ji wee sị ka m jụọ unu ụmụ Igbo kedu mbọsị unu ga-ebido dozibe be unu maka na unu abịago na ana Yoruba wee dozisiere ha be ha kịta ka ha ma na unu ga-ana neke n'ime obodo niile dị na ana Yoruba ana niile dị na Lagos ma ndị okirikiri dịchi ya na okirikiri ime obodo enwere onye manụ ya ka unu bịara unu alụchisugo ebe niile gosi ana niile dị ihe niile ha na-eme unu mana unu gosiri ana niile dị na mpaghara Lagos jide ha nche niile wee megesie kịta anụ a na-asụ unu na ba unu na ba ma bụ unu dị ebe ahụ ime ọhịa niile dị na ba unu nwere nke unu na-edozi unu pụta unu dozisiere ha asụ unu na ba kedu mbọsị unu ga-ebido dozibe be unu olubere mgbe unu ga-ebido wee nebara anya na be unu nnukwu ahịa niile unu na-alụsị na obodo ndị ọzọ na-alụsị ebe niile o rubere mgbe unu ga-eje lụ nke unu ọ ya bụ asị unu na ba unu na-ana onwe ihe unu chi nya ihe m na-agwa unu bụ na taa bụ gboo unu tete n'ụla unu bido kịta anụnwa na ọdịbero njọ tetenụ n'ụla ana juru n'Ọnịcha ana juru n'Ọka ana juru na mpaghara Igbo niile ana juru na Aba dị n'Owerri dị n'Enugu dị ebe niile ime ọhịa niile ahụ ọ na-abụ unu na-agba isi Ọnịcha na-eje Owerri ihe niile anwabana jekenenu jee gobenie eji edozibenie jee binitenu meghebenie ka unu si wee meghesi ya na Lagos ka ha nwa bịa kene na be unu wee bịa na-azụ afịa ha afịa niile ahụ unu nọ na Lagos azụ ọ bụ na unu amazụ nwunye na be nke unu kedu nke bụ na ebe ọbụla emeri ha sụ unu na ba unu bido lụcha mgbe ahụ ha cheta na unu abụrụ mmadụ mgbe ahụ ha cheta na unu ga-ana emeghana ihe achụnasị unu n'asịsị unu ihe unu nwere kedinu mgbe ọ ga-eji ugboro one dịka unu na-afụ ndị Yoruba gịnị na gịnị ka ndị Yoruba lụgoro n'ala Igbo gịnị na gịnị ka ndị ugwu lụgoro n'ala Igbo
ha bịa n'ala Igbo ha pụta ha akụ ọbacha nọrọ ebe anwa wee na-eme na-azụ ihe niile ha na-azụ ha na-azụ ego niile ha na-azụ na ha na-ebu na be ha. O nwere ihe bara uru ha nwere ike iji wee lụta n'ala Igbo. Ma unu nwa bụ ndị kpọrọ onwe unu ndị mma ihe unu pụọ na be hụ na lụọ manshọn lụọ nta lụọ imo. Ọ dị unu ka ọ bụrụ na unu doziri bụ unu ọfụma onwe onye pụtalụ na onwe obele ihe melụ n'ọsọ unu na baba unu onye ahụ ama nwa anwa maka na ha amago bụ na ha ma na bụ unu dị mma na onwe ebele ihe melụ na ha so unu na unu ncha anasịa mana ha enego unu bido onye isi netu unu na anafụ na o nwere ihe unu chi na o nwere ihe unu chi na ihe niile unu chi bụ na be ha na asụ unu kịta unu kunie ụfọdụ n'ime unu na-esi anyị ego unu niri na ana na be ha na obi ama nkwa unu maka ọ bụ na unu na-eme ka ha unu pụta na-ewere nwa obere chisalụ ha ebe ahụ ego unu na-azụtụ na na-achịna ya na be unu onwe dị onye n'ime ha ga-emego ọnụ si unu na ba mana ha enego anya na enu na anụ unu bụ na be ha ka unu na-enie ha malụ na ọ bụ na ha si unu na ba ọ na-agbawa unu obi ya ka o ji abụ ekwugharị ọnụ asị unu na ba ma nke unu metere ma nke unu emetọrọ ebu unu ya si unu na ba ugboro one ka unu ga-ama ihe ugboro one ka ihe ga-eme unu wee mara ihe ụmụ Igbo asị nka njuke na unu emelu unu ihe emelu unu ya eme ugboro one ka ihe ga-eme unu na-amara ihe emelu unu ya eme. Ọ gịnị bụ ihe a ụmụ Igbo ka njụ unu ọ gịnị bụ ihe a kedu na ihe ọ bụ emu na-ekwu n'ọnụ nwa kacha ndị a wee mara ihe mana omume na-egosi ntụgharị ndị nwanne unu na-akpọ ndị amara ihe na-ekene ka ha si ebi gwanụ m gụtanụ mmadụ ome n'ime ha bịarụ na mpaghara mba unu wee bịa rụọ nnukwu ihe wee na-enye ụmụaka Igbo ọrụ onye n'ime ha onye na-abụrụ na ha bịa n'ala Igbo ha na-azụ na-akpata ego ha na-achịna na be ha were na-edozi be ha were na-arụ ihe ga-enye ụmụ be ha ọrụ mana unu pụta ma ihe niile unu na-eme na be ha stil obi adịrọ ha na mma mana unu achọrọ ịma ihe ụmụ Igbo makene na ihe biko na ụmụ Igbo makene na ihe biko na ọ na-agbawa m obi dị ka nne ma nna anụ ọtụtụ ihe dị otu anụ ọ na-afụ m ụfụ n'obi biko nụ ka m hapụke n'ikwu ka o si dị m n'obi maka na ọ nụwago m ọkụ n'obi ọzọ kịta anụwa nkwuo ihe m ekwesịrị ikwu nkwuru ọnụ nkwuo alụ nya ka m hapụke n'ụlọ ebe anụwa mana ihe m na-asị unu ụmụ Igbo mata na ihe na site taa dịbara gboo oge agabere mata na ihe jee dozie nubu unu ọ ya abụ ọ bụrụ na osu koto anụnwa nwere onye America na-egbu iku na iwe na-abịa ụtụtụ n'ime unu gbufu unu ihe eji wee gbufu unu gịnị maka na unu negide anya nechaa ihe niile unu niri na be mmadụ a na-asị na ba ọ na-efu unu n'isi kpakakpaka obi amakwu na ịhapụ ihe unu niri mana rụọ na be gị onye si gị na be iku ni ebuchala akpa gị na-ana biko nụ site taa dịbara gboo biko na Igbo mata na ihe Igbo bụ Igbo ekenekwara m ụnụ ọzọ ya dịrị ụnụ na mma ndụ mmiri ndụ azụ ọfụ ogologo ndụ na-arụ isi ike n'isi ụnụ na isi ezinụlọ ụnụ ka ọ dị mbọsị ọzọ ndewonu.